Igbo bụ Igbo ekenekwa m ọzọ. Ụnụ n'anya ụnụ afụ anyị nọ na mpaghara Isuofia. Ebe ama pụrụ a ga-alụ ga ilo. Ụnụ fụrụ ya. Ihe ka nkụ. Side inu bụ side Bekoko Bros. So nke aka na-achị Anambra steeti na-achọ ka o mete ndị Anambra steeti. Ụnụ na-anya ebe a na ihe bụ St. Patrick Isuofia. St. Patrick Isuofia. St. Patrick Catholic Church Isuofia. So ụnụ aghọtago ihe chọrọ ịgwa ụnụ bụ na ebe ọbụla development na-abịa, a ga-enwe ndị ga-eyuzu, a ga-enwekwa ndị ga-eme nke again. Ụnụ fụ ha onye nwe this upstairs 2-story building, ụnụ fụ na a na-akụtu ya ka enwee ike ịwide aka ka iro nwee ike ịganụ. So ọkwa ụnụ fụrụ ya nwa. So ụmụnne m, asị m biko onye o metụrụ n'obi na die ọ ka ọ dị mma ka a na-eme, maka na ọ bụrụ na mmepe abịarọ aga n'iru ama mbata n'obodo, mana ọ bụrụ na m aga n'iru bata mmepe bata, onye nwa bụ ụmụnna enwezuo akụ. Ụnụ na ihe m kwuru. So cheta ihe m kwuru bụ na anyị nọ na side oyi Isuofia. Anyị nọ side oyi Isuofia. So iji wetara ụnụ ka ya bụ ihe si wee gbata pụrụpụrụ nke ikpeazụ a. So ebe a bụ St. Patrick Catholic Church Isuofia ka anyị nọ. So ụnụ fụrụ ya na ihe bụ St. Patrick Catholic Church Isuofia. A ga n'iru ka a na-eweta. So ụnụ afụgonu ka o si wee gbatakwuru. This status na-afụ afụ ozigbo ozigbo. Ụnụ fụrụ ka esi wee makịa ya. So ụnụ afụgo ya. So ọ ya ebe nọ n'otu a wee dirizie gbadawazie gawazie side Ekwulọbịa. Side Ekwulọbịa. So ụnụ fụrụ ebe ọbụla mmepe ga-abịa, o nwere ndị ga-eme gịnị? O nwere ndị ga-again kwa, o nwere ndị ga-eme gịnị? Elose kwa. So ụnụ afụgo ya na ka o si wee gbatakwuru wee gbadawazie. Wee gbadawazie. Ụnụ fụrụ ya na St. Patrick Catholic Church Isuofia. Ụnụ afụgo ya. So ngwanụ onye ọbụla bụ nwafọ Isuofia ga-ama na nọ n'obodo ha na Maazi-UC atụgo n'Isuofia iji wee wetara gị ka o si wee gbatakwuru. Ụnụ afụ the environment. Ụnụ afụgo ya. So ụmụnne m, asị m ndị o metụrụ n'obi, ndị gọọmenti metara ụlọ ha na ha die, maka na obodo ọbụla a na-enwe mmepe, ọ nwekwara ndị ga-eme gịnị? O nwere ndị ọ ga-ewute, o nwere ndị ọ ga-atọ ụtọ. Nke a bụ St. Patrick Catholic Church Isuofia ka ụnụ na-afụ ebe a. Asị m ụmụnne m ndị Igbo ka ọ dị nnọọ aka bụ nwanne m nwoke bụ Maazi-UC. This is a St. Patrick Catholic Church Isuofia. Isuofia. So if you look this house there,